ila amara nne wudu ko ezigbo mmadu elote echiri kpoga amara nne gi wura amara shi na de nwede common update nkate nwede bi ga-enye update ka wura update akpoga amara nne gi de nya fake update was gasị madam 626 kpọrọ na phone gba mmemme ha wasịsọpụ m hụ ihe 626 sendịla m si mechetekwara na taa ube dị nwe nwoke aka ekpuchi ọnwa ana m anọ ngụgba wee rọọ elute chiri kpọga amara nne gị were amụrụ ihuru ihu nwaanyị mechie ọnụ ọtụtụ mechie ọnụ you talk too much ikwuola ọkụ ụka yapụ si na fon m pụọ ị na-alaiki isi agụgọ agbọbịa ha ka gịnị nweda akọ na uche ọwa amara nkesi ahụ amara nne ọkọwa amara nna ọwụ nwunye m nwoke wa aka ekpuchi ọnwa wuo ele ahịa onye kachi okereke aka ekpuchi ọnwa nwanụ na ọka igwe Thailand na Bangkok ndọgọ bikwanụ na Dehim India ebe ya na nwunye ebi nwa ya nwoke bekwe bende mgbe na m gakwara ele ahịa nwa nwoke ahụ Chidi Ebube Okereke mma ya wụ 626 na n'ahịa na ọka igwe ụtọ m nwaanyị esielesie ụtọ m 626 restaurant onye na-eridiri nwaanyị nọ n'ọka igwe ma ọ na Imo steeti ele na ihe ogolotu onye ahụ ga-enwe ndị niile hụrụ dị mkpọmkpọ ma ọrịa agha ọwụ ndị na-eridiri nwaanyị bikọs nga ahụ ri ya nwere growth last supper anyị na-ama maka ya last supper mgbe asị Kraịst riri last supper tupu ụmụazị ya eshibeghị ha ya na gaba eluigwe iri na ewu last supper ya na ụmụazị ya riri ọ 626 shiri 626 shigeri ote eshigeri asa aka n'ihi nke niile mmadụ ụmụrụ ọbatara shieri asị ndị nwe ahụ mgbe ha kilie ihe eshiri labadoro ahụ ya nwaanyị mgbe ahụ Chineke ihe mgbe a na-asị mmadụ nwere destiny ntụkara Chineke kpọrọ oku si ya shiwuru ụwa dị nwa nwoke na-emebe dị ka aka ekpuchi ọnwa nke ya mụkwara m na baptizim mụrụ m mụfọkwa ụdịsọ mụrụrụ m n'isi ka mmadụ bịara mezie ya sị ele ihe gbasara 23rd of June 2022 gbasara 23rd of July 2022 ka ọ gara aga bugere eweziga na nwaanyị akpọrọ aha amara nne nke onye ogbe asị n'ụwa ya mgbe ọ dakwara ọ gbatakwa iwe ọ na ji ahụmakwu eri ọgwụ ihe ọkpọbụ ya bịara bịa kpọm sọ aka ekpuchi ọnwa n'ọnwa nne mpa ya ke mma ya tụrụ na mpa ya ozugbo arụ mma ya nga ha mecha mma ya ala dị adị ebe nwere ihe ọnụ nwunye nye ojii ọnụ agbọbịa na-aka inyo amara na iwu ya erie ọ wara na-agba ememe ihe m ji gaba ya wụrụ m na onye ara na-akwa akwa a na-akọt ya off into my life eziokwu m o nyere m wrong update ewezigasị na ọwụ mmeiwu ihe Chief Imo dị clever nwere according to your capacity nwa ana m eme isi ihe nga aka ekpuchi ọnwa na-adị eji m egwu ọwa omega na masị dị happy birthday ego ọ ga-enye m tọgụ dị enye ahụ onye m jiri gbawa mgbe ozugbo nne ya na-akpọla m 626 mmụ phone call 626 gbasi ya azọ sị m cheki ya WhatsApp ozugbo m na-aga na WhatsApp mbụ he WhatsApp moto lekwe date awụsta 23rd of June 2020 ọ esi aka ekpuchi ọnwa na-emebe m jiri m ga-asị ya happy birthday ma ọ gọdarị mma ma m gobela aga Dehim India m nọrọ m ga-asị ya aka ekpuchi ọnwa bụ ezigbo mmadụ nwoke nwere industrial commodity n'ime ndị ya nwa attachment of infrastructure limited onye ọbụla gara na shop nne mgbe ọ nọ n'ụlọ na iricha anya ya asa ya kwụrụ ụgwọ jack ya setụlọ nne philanthropist onye ọwụ nwoke wurele mil kiti n'obi o nwere mike hon ya nwụ n'obi obi ya obi umeala amara ndị kparị agụ enwego zụtụpụ m na heshọd nwa m n'ụzọ atụpụla m ọnụ ndị mmụọ fọrọ ya agọ happy birthday aka ekpuchi ọnwa ịnụkwa long life and prosperity nwunye gị Darlene, my wife, God bless you for being a nice wife to our brother. Chidi Ebube, you are also a blessing to our family. You are welcome, my son. Happy birthday to your papa. Aka ekpuchi ọnwa aka enwechi ikpuchi ọnwa gị onye ọbụla ga-ekpuchi ọnwa gị ala ọka igwe were ihe na-aka akọta ya kagbuola ya onye ọnwa ha nne gị ga na-esi nri anyị na-eri gị na onwe gị na-agakwa na-agba mbọ na-agbata na-ewelala ụlọ ọ dịworo gị na mma n'aha Jizọs amen. Happy birthday, sir. Anya ga-agbago